unu abọchakwara ama m n'unu ahụ dị unu mma unu kwụ chinchin. Aha m onwe Ada Ngozi Kanolefo. Ahụ m onye Ụmụagụ Inyinese Omire. Inyinese Omire dị n'ime Oji River Local Government Area, Enugu Steeti. Anyị si n'Ikoro TV ewetara unu ihe emume a na-akpọ, o nwere ihe ndị be anyị na-akpọ ịma avụ. Anyị nọ n'ala Inyinese n'Umuchime. Ndị Anambra na-akpọ ya ịma mbem. Anyị bịara tata na nke nwanne anyị nwaanyị nna avụ. Ọ mara gị avụ ka ịghọta ihe a na-ekwu maka ya. Anyị bịara ngosi unu nwanne anyị nwaanyị ka anyị jụkwa anyị ajụjụ ma mee gịnị ka ọ mara anyị nnọọ avụ. Ndewonu, ngwa ka anyị gazienụ. Mma o, nderi mere. Aka m fụtara. Ị bọchakwara? Aka m gwọrọ. Anyị wụ ndị Ikoro TV. Ikoro TV. Ndị aha wụ. Aha m bụ Uche Nwaọzọ. Uche mmadụ Nwaọzọ. Uche mmadụ Nwaọzọ. N'Umuchime. N'Umuchime. Oke, asị na ị na-agbafuta avụ. Mma amakwa. Ndị nnukwu mma avụ, ndị ya ọfụta. Mma avụ bụ omenala ndị Inyi. Ma mmadụ nwụọ, omenala ndị Inyi. Agbakọ erelu. Onye na-eme emume ọ na-eme ala eme. Ya ọmarịrị eji nkwa nke ya omebe. Mgbe o suru mgbe nke ndụ mmọnwụ ha emebe. O suru nke anyị ewere ọlụ kwuwe. Ndị ka na-amakarị nyawa avụ. Ka a na-ama avụ. Ka a na-amakarị avụ abụ. Ọ bụrụ na ị chọrọ ma ọ bụ nkwa ozu. Gwa mee nne gị ka ọ laruo n'udo. Ịkpọ ndị avụ. Ị na-eme emume a ihe shike ihe ala eri. O nwere emume ọdọ ndị mgbakọ pata mmiri a na-aṅụ ladagharị. O nwere ihe ọdọ emecherele onye nna nwa avụrụ ọfụta kwuo okwu. Ọnya bụ mkpọtụ emecha agbasa. Ọnya bụ omenala anyị. Ịma avụ nọ ịmụtara ya amụta shọ mara ya ama. Avụ. Nke avụ bụkwarị ihe merela ihe bụ ọrụ Chukwu nyere gị. Nwa m gara m mbe ebekwa akwa. Beketa akwa ewekwere ihe nye m ihe. Nka m ebe akwa nwa. Ya no Osobia ụwa. Nya sokwere bịara m a were lele eri. Mma o, ị nwere ike igosi anyị obere ime mara anyị avụ ka anyị hụ ka ụmụ ụwa ka ha ghọtakwa ihe nwụ mma avụ maka na ere esi ekwu ya nwe ha ma ha ụfọdụ ama ha ihe nwụ mma avụ. Amakwụnụ m n'ụdị ihe dụpụba anyị. Ị nwere ike mma avụ ka anyị hụ gosi ụmụ ụwa ka ụmụ ụwa hụ ihe nwụ mma avụ. Eyi. Ngwan. Ọmụma. Ewe! Omenala ndụ Inyinese, omenala biko ka mụ na-akpọlue. Omenala ndụ Inyinese na-egbu m ikpere mụrụ olu ye ekele olue. Chukwu ukweze eluigwe ọmasị amasị aka na-agbaji gbagiri nye ngadanga. Okwe ukwere ocheze lọrọ n'elu nwoke bulu elu mana anyị ya ghere oghe. Ewe nna m eyi nna m mụe. Nna m na-akpọ oku olu ezamwe. Ochiegbe bere ugo bere nke eji bi ebele nke ụkwanyala ike. Ewe osila okorobịa dị okwe obodo eju oyi. Okorobịa biko na-ekele gị ekele olu na-egbudekwere m ulu dolue. Na-egbu m ikpere mụrụ ụlọ ọlụ. Okorobịa ekele olu ka m na-enye ulu dolue. Ihe okorobịa ewuo. Okorobịa dị okwe obodo eju ụlọ oyi dolo nwoke mgbara agba dị maka mụ na-akpọlụ. Ewue nwoke na-egbudekwere uwe ewuo mmụọ egbudekwere uwe. Okorobịa na-egbudekwere uwe na-egbu m ikpere mụrụ ụlọ ọlụ. Okoro mgbara agba dị mma. Okorobịa dị obodo ejukwa oyi dolue. Okorobịa ewuo ịmakwara onye ọbụla nọ n'ụdị ya. Ewue eme ihe okorobịa bịa obodo eju oyi ewuo. Ye gwa m Ikoro TV.
ịmara uju na-agba ego nwa mberede ka mụ na-agba oku olu ọzọ m wee ahụmakio ewu ọkwanye avọrọ motosaịkọrọ ke okorobịa chi egele ma ochie ewue okorobịa vụwe motosaịkọrọ ọla ọzọrọ ha dolue ochila lozego igboala dolue ewue ọkwa maki mberede ewu ihe kpamuharisi m onweze dolue onye agbara iji ewu ogbe okorobịa na-eme ihe dị mma lawala okporo chie aelu yebelue ihe anyị na-aga ekpere dolue anyị eje anyị ala je kpugeze lalue ewe arisim oke onye agbara iji ewu arisim mmadụ eke onye agbara iji ewu ịmagbala onye ka mma akpa oku olu ọzọ m nwoke gbara agba dị mma ewe arisim onye agbara iji ewu mkpeze delue agbara nza onye agbara iji ya gbara iji ngụga ewu m ewe mmadụ eke dolue mmụ akpala ochike gbara nze ochike ewe onye agbara iji ka mụ na-akpọ okolu ọzọ m wee okwa gbara nze ka mụ na-akpọ okolu ọzọ m dolue ihe nye agbara iji elu iji ngụgalue okwa gbara ntara ụkwa karala ndụ riri ji hụrụ ndụ riri ji ka ndụ ụkwa nkalue ewue mkpagelu agbara iji ewu ihe gbameze ajala iwewu ajala inyi lese ịmagbala ndụ ajarakuela omume isi ajarakuo ahemelie ajali inyi atụalue isi ajarakuo nwanne m ewu m doluo ọkpa karukwela arụ ya ọkpa nwanne mama m yi okwela ndụ isi ihe mee nya inyi emebe otute amalo inyi amaghị eme otute dolue ewu kwanye ụmụolinyi dolue ewu m akpaba dọrọ ụfọsụ nwanne m olụla ọgwụgwọ ibe ọnwụ na-eme m ụlọ ụwa ewe ka na-akwọ mgbo onwe igba alụgbolue onwe iyere eme ekele ka mụ na-enyere nwanne m bịa kelue okweze dolue yeze nwazi ibe biko lue nwe iyere eme okpikwu nne echi agbara iji nyiri iji ngụga ọkwa ndụ tara ụkwa gara ndụ riri ji dolue iwe yeze chikwu yeze kele lue ewu yokwa nke imere ime oju oyi imekpeta ọdọ yeze nwa ọzọ yeze onye ukwu adolue ihe nwata mma irelu ụwa eze biko lue yeze nwa ihe na-eme ewu m eze chikwuo ịmara nwa njere obodo oyibo latawagwo kele yeze ekele olue ewu ịmakwala ekele ka mụ na-enye gị mgbe niile nyekwa gị ekele olue
ewe eze imakwala gule memu iye ewo mo ewo shimuri bi oriri oluwa eze dolwa eze la moli kwara we ewo aye maloru lu naru chikwu biko kwara wara waya ha meji yelo wa meji kwara waya ho se ukwu kwara waya ha se ukwu kwara waya ha alemi ya gaba guruguru imali iyi jobo amememe la chukwu lenyu lu ugwo oru ewe yo wakamu goru ulu ulu ji eje miye onye chori yo laru nwanyi cho nke gị le-emeludo nwa ka cho nke yo le-emeludo ewe udo ka m kọrọ chukwu biko jekwe goziere m ha chukwu ise ndị be anyị unu ahụgwo ihe mma anyị mere nwe ka a na-akpọ ịma avụ na ịkwarara akpata oyi si ju m ahụ ka mma chukwu gọzie imegwo ise imewo nabata anyị chukwu gọzikwuo ulu rote nwa agadi nwanyị rote m Chineke na-akpọ ụlọ ọrụ enye ulu mmaji kwuru mmaji ise ka ulu na-eme ihe o jere agara ulu guruguru ise mma ndị iyi nwere ike ngwa ụmụnne n'ọnwa ajanli na anyị nọ nwe ma ndị nọ abroad ma ndị nọ obodo oyibo ndị nọ gashika niile ndụ iche iche na-agba mbọ ndị iyi nwere ike ngwa ha ihe a na-agwa bụkwa omenala ndubu ulu na-eme ahụ gbahute gbaa mbọ ka ime omenala ndubu ulu na-eme maka na ebela sụcha mba niile enweghị onye anaghị eme ihe ọ na-eme na mba ọ bụ ime nya ere aga ala inyile ndụ ụbọchị ọ na-abụ o nwere ndị ụbala ruere echi otuto ha niile alatazi ọ bụrụ ere aga ala inyile ndụ ochi ala eme onye ọbụla ga-alatazi onye ma omenala ọgbago ahụ o ere echi eme echi eme o nwere ọdụ onye ahafụrụ omenala ndụ ba nne m maka na ndị ụgwọ hafụrụ akpọ ọdụ iyi mana omenala ndị bụ ụlọ na-eme iru oyi mee ịta ji eme ha na-akọchagwo ji eme nya ọ na-adọrọ gị ọnwụ maka na ha eleghị ekwe ọlọrọ ka ere na ala ruo ahụ ọrụ nji iken iwu ihe nye nna gị ọ nna gị ka ị ga-eri ihe nye mana eruo ije eme wachigwa emelekwe hafụ ilele ha anya ijide ihe bụrụ ji ọhụrụ ọkụkọ ịnwụta echi ahụ kpọọ ụmụnna gị chiala gị chọrọ ka gụgụsere nna gị ime ọ na-avụ oke gaje ga-agal ile erula eluigwe ile eru eyi aso ji akpọrọ gị aka enyere gị aka kwekere ma ejerugwu ibe ọbala hụchalụ ibere anyị nọ enwekwa isi ibere bụ banza ka anyị nọ ka ndebe ibe bụ anyị ibere bụ banza ejegwela m ha lọchi m la ahụ n'oge m akawo erurulu m lee nwaanyị na-eji akwachacha ụrịa be m hụcha m ahụ gbachaa ọtọ ewuchi m mma abụọ nke ashị mma abụọ nke ashị m ruo m ele egwu maka okwu uwe m na-ekwuru mma atụ egwu ama nke eji m gwu ege ha kpachara m ha shi m la ahụ n'oge m ha akawo m nwarịrị m nshi eme omume m mebi ma agbanwere agbanwe ma abịachile echi mụle m lọrị ma agbanwere agbanwe ma abịachile echi iruo ka anyị hụ ndị njọ n'ụlọ ha na-ata ahụhụ anyụ amiri ete onwe ihu ndị nke obu ọma ka ha nọ na-eri ihe na-egwuri egwu na-aṅụ ọṅụ aṅụ ezigbote ọṅụ ndị nke ndị ajọ ihe lọrọ ụmụ ụlọ ata kịrịkịrị ka ha nyụọ amịrị a na-ete onwe anyụ nsha na-ete onwe ụlọ ha dụchara ike ụlọ ndị ezigbo mmadụ dị iche
ha fụtala egwuregwu nnukwu pọtụ ha ji egwu ya nji ụdụ mma abụrụ gị ụdụ pọtụ ụdụrụ ha jiri egwu akwụ igwe ewere egwu kekekeke ihe oriri erele were ụmụ eferele mgbara ha lek lapụ ibe lek mmiri erele ụlọ nna ruo galaba ala aṅụ mmiri ha la aṅụla ori iru ala biya ala ihe ala egwuregwu iru ori ya ibere ala gwa adọghị ka ọ lọrọ ya ka anyị gara nwewu ndị na-eme ezigbo omume nọ mma ndị na-eme ajọ ezigbo omume na-ata ahụ okay ihe nwere ngwa ndị mmadụ wụ ndị mmadụ mere ezigbo omume ihe mma achị ha ya nka bịara anya mewekwa ezi omume ịlọlọla ike mmadụ ịlọrọ ka ala akpa akpakpa mmadụ akpaba gbafụ ọ bụrụ ka ịlọrọ achịchị dekefu onye lere ihe ile emeberu isi ha kama ndekefu mmadụ ohu owetiche daa ohu ego ndụ erele ohu mee mara mkpachapụ mmadụ nke a jọla hụchakwara ụmụ uhie ala ele ọ jọla hụchakwara ndị be anyị unu ahụgwa na ụmụ Igbo ndị emena ihe unu hụrụ nwe ka a na-akpọ ịma avụ anyị nọ na ụmụchi ime na inyi na-ese omire abịa m ka m gwa unu ụmụ Igbo ịma avụwo akara aka onyinye Chukwu na-enye onweghị ihe ọdọ ndụ n'ime ya onweghị ere ọdọ esi eme ya onyinye omenala Igbo ọnya ka anyị jisi ịmara ihe nwe ihe a nwa akara aka Chukwu nyere gị ere ọnwụ na Chukwu shinye ya ime ọwụghị ọsọ mgbe egwu ma ọwụ ngụ amaha m ịmara ihe ọwụ na ngwụ na ọya wa akara aka anyị bịara inye unu ngwa unu okwuchi unu ịmara ihe nwa akara aka Chukwu nye gị ma enu gbaa mbọ na-egosi akara aka mụ na-agwakwa unu do anyị na-arị unu ka unu gbaa mbọ na-esonyere anyị Ikoro TV na ka anyị na-ewetara unu ihe omenala Igbo na ụmụ ihe dịgasị iche iche a na-eme n'ala Igbo ka unu na-esonyere anyị ka unu na-amụta ndemen aha m ọkaụkwa Nwaada Ngozika Anọliefo dịka nchigwa unu na mbụ awụ m onye Ụmụagụinyi ndị be anyị ndewo Bobi Igbo ekene m unu aha m bụ Ude Chinoso aha m bụ Igbo Eze Chinemere aha m bụ Ikechibuike na-ekiri na Ikoro TV maka ihe gbasara omenala na ọdịnala Igbo